elo si kene ka nji jụba maka onye bụ ụmụ ụwa ọbịa na ọgbọ ka nna akụkọ ọbata oje n'akụkụ ọnụrụbagodo anụrụba okene hụgodo bụ ka dọra ma na ọbịa n'ezie oke oke ijiji rụọ ụka ya si n'okoko ọkụ gbaduo ije ka ọ mara ibu ufuru ọkụ na nkuru eji eje eje mmiri mmadụ ugobe anyị akpa ọgbụgbụ anụ isi nwa mmiri ofufu akọ n'ime ya ọmụwa ọbịa nne dobe na-eri onye hụrụ nkịta akpa eji ihe ya ma na nkịta ji eru aja dị n'oru ịtọ ọkwa n'ụhụ nwa nkịta hụrụ nne nkịta n'ọhụ nsị o ji bụ onye nwee chaka esibe eze kụzi onye bịara abịa wee ruo acha ji wee chụba ya ọsọ ikwara ihe ọbịa ka ncherekararị nwayọ kọrọ gị akụkọ ụkwụ ọgbọkwụ mmụọ mbe m maka nwata na-eti ụkwa na-abụghị n'ọnụ ya ọ na-eti akụ na-eti n'ọnụ ya ya marụ amarụ n'ụtụtụ ọ bara aga anya n'ike ọkụ eziokwu ka o ruo mgbe o ji anyụrụ nsị were nwayọ kpakesịrị iwe n'ọhụụ ego na atụrụ na nkịta si agụrụ bịa na nka a na-azụ abịa ewu wee kpọọ ụmụnne ya onye ọbụla rikwokwa ego ego moto eji nakwa abịa atụrụ wee kwee n'isi nkịta si ya eji ụkwụ ji ana ọrụ mgbe eji ezụba abịa zụtacha ewu wee kpọrọ na paakị nke eji aba moto eji esi naba agụrụ be anyị ewe bụrụ n'ụzọ azụ onye ma ebe kwụsị moto kwụsị ọsị ya gụrụ ọgụ ego nne ọsị anọ 70 naira ọtọ na ọgụ ụmụnne ya na-atụ 70 atụrụ sị ya sị ba ebe moto ya ji ego ga-ewu bụrụ ụzọ ri n'ihu atụrụ na anyị na-etiti nkịta jee na-azụ azụ ma ọrịa onwe ya maka mgbe a na-ekwunye arụ okwu e nwere ka o si ga ite na ọgba anụ wee bụ ọkpụkpụ were ego niile o jiri bịa abịa gụkpara onwe ya ọkpụkpụ oruzienụ na-abịa ọkọta wee karịa moto ebunie n'ebe na agwa udo bute n'ugwu nwasha kọndọktọ saa aka ego ewu were 70 dị ya n'aka ọkwa etinye ya ụgwọ eji ewu ibu na ya gụrụ ọkwa eziokwu o ruola atụrụ o were 70 o were 100 dekwu ebe n'aka eji ya ụgwọ 30 nye na ibu na ya gụrụ ọkwa ụzọ ibe na-abọ ka eji atụrụ ọkwa nna o ruole na nkịta esi n'isi gara aka ruo n'ọdụdụ na nke ego dutere aka gbagbede ha ngarụwa na o nwere ka ya ga-eru onye were ego wee debe n'aka ụmụnne m asị asị alụ wee mee ka ruru na nkwago moto kwaja mgbe ego kara ahụ setacha isi ya salaba aka 20 ewere nabakwa agụ kọndọktọ ọbara ya mba ewu wee kwee n'isi mbọchị ọbụ na ya bụrụ moto na-eji ihe were mpụ dochie rie n'ezi ọtọ ka akọja ma akụ onye bụ ibe ọtụrụ ose tụkwanye ọkwa eziokwu mgbe atụrụ ka sala aka ego ebe a bụ o jere ebe 100 ọ magwo na-enye 30 ọkwa ibe mere eme o wee sa arụghị aka kọndọktọ ọbara ya mba atụrụ wee kwee n'isi na tata ka o ya abụzinye na moto na-eme na atụrụ ọfụma atụrụ nwee ka o si bụ moto n'okporo be anya ọkpụchiela onwe ya ịma akwa kụ anya ị ga-akwụsịrị ife anya aka ilecha anya aka i were 30 naira dokwa asị ya n'elu imeghela bụ ọtụrụ harịba onye ọgwụ mgbe na-esie nkịta ha nọ na nkịta akwụghị ụgwọ moto ụmụnne m kụwakwuo glaasị tiri onwe ya na-emezienụ nkịta enwee ka o si chọọ ka ọ gaza okporo be anyị o ji ebu ụzọ n'anya na mgbago nne na mgbede ọfụma were ọdụdụ tii na ngada ọkwa nne bịachie ntị ya were site igbo ibe o ji emenya bụ ibe o ji ndị moto mmiri mara na nwoke ọma